Anyị, biko, kene kene na anya n'ihe onyonyo anụnwa m chọọ igosi unu kịta. Hei, ewuchi m o, mmadụ efukweno, Igbo akwụkwọ, Igbo ekpochapụ. Hei! Ifeanyị, ka e mesịrị gị na ya? Ọ na-asụ English, nsị ọ na-asụ English, nsị ya asụbụ Igbo. Ọ bụrụ na ị na-asụ Igbo, mechipụ ọnụ. Ọ bụrụ na ị chọọ ịsụ Igbo, ikobe okwu. Ah, ebe ka anyị nọ ya? Anyị nọ Nnewi. Na Nnewi ka ọ na-asụ English? Ee, ana ebe a bụkwa ebe a na-asụ Igbo, ọ na-asụ English. Ana ebe a bụ ebe a na-asụ Igbo. Ihe a bụ ebe ana Igbo, ana ebe dị ya? Ana Igbo. Ọ na-asụ gịnị? English. Na-asụ English. Ịmakwa asụ Igbo? Ịmakwa asụ Igbo na ana Igbo? Kedu afọ anyị? Ah? Ọ sị na Ọ sị na ọ Prosper Ike. Prosper Ike. Prosper Dike. Dike. Mana ịmaghị asụ Igbo? Ịma asụ Igbo? Ah? Na-ene anya na phone. Ịmaghị asụ Igbo? Hai! Ifeanyị bụ ihere na-ewu oyi. Ihe na-egbu. Ihere, ihere. Ihe na-egbu. Hai! Ị nọ na Nnewi, ịmaghị asụ Igbo. Ifeanyị nọzi obodo ndị ọcha wee nwa na-ala asụ Igbo. Gị nwata nọzi Nnewi amaghị asụ Igbo. Ah? Hai! Ndị Igbo, unu emere onwe na ịwa ahụ. Ndị Igbo amaghị ihe, eziokwu. Ee, ihe a ndị a na-eme, ọ dị mma, Ifeanyị? Ọ dị ka anyị akpọrọ nwa jee debe ebe aya ya gosi ebe aya ndị na-eme ka o wee na-asụ Igbo. Ọnwe. Mmadụ jụrụ ya ajụjụ n'Igbo, zaa ya. Mmadụ jụọ ajụ n'Igbo, ọzọ onye ọ bụ? Ah? Ọzọ, mmadụ jụrụ ya n'Igbo kịta kịta, ọsụ Igbo, "I don't know." "I don't know." "Don't know" gịnị? Onye asị onye kwuo na ọka ya asụ English. Eh? Eh? Onye aka ọ dị ka onye aka ya asụ English? Mba. Ọ gaghị asụ English. Aka m ya. Ị ka asụ English na ma ya na-eme gịnị ihe English ebe a? Anyị na-eme ife Igbo. Anyị na-eme ife Igbo. Eh? Ịnọ be nna gị. N'anya kịta, asị anya jee weta ihe adụ n'elu ebe a, ọ ya onye njedo maka ọda anụ ya. Ya nri. Jee kpọrọ mummy, jee kpọrọ mama gị. Ị nụrụ ihe m kwuru? Ke ihe m kwuru? Ah? Go and call mommy. Which Wait. mommy? Is it your mommy or your Sit down. Donald. Or mommy or mommy too? Huh? Or mommy or mommy too? Ọzọ gịnị? That's my mommy. Mommy now. Oh, got to know mommy comes and go below. Now, ọkwa mommy is. Donald. So, Donald. So, ihe a n'Igbo. So, you will hear, but you cannot speak. Mee ka sie, it's not gịnị? Mommy. Achọrọ ka ị na-asụ Igbo. Sụba Igbo na onye Igbo ka ị bụ, na Nnewi ka ị nọ. Ihe abụ ala Igbo. Ị nụrụ? Daddy, Ijeọma tọrọ ya, ọ na-asị na ọ ya nwa ya ụla. Ọ na-abụ Ijeọma ụra. Ee, ya oge a nọ na step since ote ọ ga-ana, ọ bụghị na taa, ọ ga-ana n'ụtụ. N'ụtụtụ. Oge anyị chọrọ iri nri, anyị lichara rice, anyị gbago elu. Ọzọ? Anyị na-agbadazi n'ala ka anyị ma na ji ego na step, ọ sizi Ijeọma na ọ ya nwa ya ụla, wee mazie ya ụla ka ọ kwụsị ikwu ya. Gị nwa nwa ya ụra. Amazi onye ọrụ ọzọ. Emere m otu a. Ee, amazila mmadụ ọra na ọ dịghị mma. Na onye ji ebe igwe na ihe okwu na-adịghị mma. Onye bịara jije nwa ya ụra. O? Agbụrụ ya ha ndị. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Baba ya na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-akọ ya. Ebuli ọkwa unu fụlụ ya, unu fụlụ nwa onye ọcha ka ọ na-akọ onye Igbo ọnụ. Hei, alili egbuo m. Chai, unu afụgo ihe ndị anyị na-ekwu. Unu afụgie ka ọ na-akọzi ya ọnụ, welie na-enye mkpali, na-akpalighalị ya, na-akụ ya ka football. Nwa nwa onye Igbo na onye ọcha mụ na-ata Igbo ka a na-ataba nya aṅụba mmiri. Onye Igbo nọ n'ala Igbo asị na ọ mara asụ Igbo. Ndị be anyị, onye ka a ga-akọli ihe nka? Ọ bụ onye ka a ga-akọli ihe nka? Chai, ọ dị njọ. Ihe dị njọ dị njọ. Ọ sịrị ya ee na nwa a dị mma ka a kpọrọ ya gaa ebe a ga-akụziri ya Igbo. Ọkwa unu nụrụ mgbe o kwuru ya? Ọ bụrụ na ị nụrụ ya, ị nenegheli enyi ọzọ. Ọ sịrị na nwa a dị mma ka a kpọrọ ya gaa ebe a ga-akụziri ya Igbo. Onye ka anyị ji asị unu, unu kpọta ụmụ unu n'Igbo Class World. Ọ bụ anyị bụ ndị Igbo Class World. Unu kpọta ụmụ unu, wepụ ifele. Ihe emebigokwanụ, ihe emebigokwanụ. Ndị nọ n'ala Igbo anara anụ Igbo anụ. Nekwa agbụrụ anyị ka o kpochapụ. Nekwa anyị ka anyị na-anụ iyi, bụrụ ndị anya ndị ga-abụ history, ndị akọcha akọdebe nya, ndị ama nchetazikwe n'ụwa. Ifugo ihe na-eme? Hey, Chineke, tụfie akwa, tụfie akwa ngwele. Chukwu ekwekwene ka ngwele gbaa ji. Nwa nọ n'ala Igbo amara asụ Igbo. Chai, ikwele ihe nwa onye ọcha na-akọzi, na-agwazi onye Igbo. Hey, alili egbuo. Ọ dị egwu. Ude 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 nna asụ. Unu kpọta ụmụ unu n'Igbo Class World. Deele na anyị edemede na ịchọ ka nwa gị mụọ Igbo. Deele anyị ozugbo. Igbuzi n'oge, igbuzi n'oge. Eme ngwa ngwa emeghala ọdachi. Dee nye ozugbo ka ị na-ekiri anyị a. Dee nye ozugbo, anyị ga-enye gị link iji ga-abata ka nwa gị sụọ Igbo dịka ezigbote nwa afọ Igbo, bụrụ onye Igbo. Ịma nwa ahụ abụzi onye Igbo. Nwa kịta nke a na-akụ ya ọnụ, ụmụ asụ Bekee, ụmụ asụ befa benne, ụmụ asụ benne ya. Kedu ihe mee na nwa ga-ama nsụ ya? Nwaanyị iji jiri oyibo buru ụzọ tupu a na nna gị. Ihe ị na-eme ajọka, ọ jọgburu onwe ya. Rapụrụ ndị nkụzi oyibo, kụzielu nwa gị Igbo. Ọ dị njọ. Unu afụgo ka anyị si ebe? Unu afụgo ihe ahụ anyị ji ebe? Oo, ka emesịa.